Now, from what you are saying now, I think if this thing you are asking for have to, work well, Mm. there have to be reorientation. There have to be reorientation of the way we are and how we have been existing formally to this our side of Igbo, the rivers side of Igbo, for their understanding. Because the thing has come up to the way it has come the way it is now. If you ask me if I'm an Igbo man, I will tell you no. Like I said earlier, Ahamu Chukwemeka, Awumonye Mbitoli, no Imo State. Nwambiri, anyị nwa ka a na-akpọ ndị isu ama. Ọha ndị Ikwerre kwenu anyị nwa ka a na-refaịsị ndị Isoma. Isoma wụ Igbo niile, onye ọbụla ma. Enwere ndị wu ndị isu ama. So ọ ebe ahụ ka m si. Well, ihe awụkwanụ my colleague na ihe a na-arụ, Chukwemeka, onye ọmọkụ. Kọwatụgodo onwe gị. I'm Chukwemeka, onye kadi. I'm onye ihe ukwu. Ọmọkụ mental. I know I can't watch her because every family where age mara Ochaya or Isoma. Ọchịagha. Yes, I know our warriors. We crown the king, we cannot be kings. It's a pleasure being here. Okay, ebe a nọ ihe awụ n'Omerelu na Ikwerre local government nke Rivers State. Kọwatụgodoro anyị aha gị. Aha m bụ Victor Amechi Amarame. I'm landlord. I'm onye Omerelu. I'm onye Umudike Umupi. We are the head of Omerelu generally. Okay, anyị obi dị anyị ụtọ na nnabata nke inyere anyị. Ịma asị ije anyị na-agawo ije nwanne. Ije anyị na-agawo ije iji ejirimara asụsụ. Jiri hụ otu anyị nwawo ndị because of boundary adjustments. Anyị na-ahụta ndị ebe a na-ahụta onwe ha na ha wụ ndị Rivers, and Rivers ahụ aha ndị ọcha. So ya na-adịzi ka onye Imo ọwụ ya wụ onye ọzọ, onye ime ọhịa ma ọ wụ one or two things. Biko kọwatụgodoro ya maka Omerelu na otu unu shidere. Omerelu. The story ga-aka mma for elder like otu ahụ Highness nọ now. Ị ga-enye gị the details of what I know that from Bandere, Ebe, Rivers, and we are the first. But other things which I feel that when any other thing in there, right? So I know that maybe when any other thing I add, what I'm Rivers. Man, outside that boundary adjustment, after that state thing, kedu omume unu? At least enwere ihe ịhụrụ nna gị, nna gị hụrụ nna ya. Kedu omume unu ndị Omerelu na ndị Ụmụapụ nọ na boundary across here now? Okay. What we know that omume anyị nwere ike a na-arụkọta ọrụ anyị na ha. Ha rụrụ ka ha got their own side. I want to look at their own side. Because I like now I'm going to make a long wine. Eba I'm going to make a long wine. Eba. So I feel as much when head so I'm going to get back home like by the young and I got party. Eba. I'm going to be eba to anything. Manu na ahụta onwe unu asị ndị mba ọzọ, as in amama mba ọzọ, but asị ndị like otu isi ahụta onye Akwa Ibom. Unu na ahụta onwe unu? No. We are
One. were one. And apart from say how one day my apple, I want we live, we be together. Unu went to go any disputes? As in, the man put their moon invade. I'm not allow never. No, nothing like that. Man, when this saying, Ndi Igbo land grabbers. Na hana anapo mmadụ ihe ha n'ike. Ọ dị ihe dị taa. It depends. Ndi Igbo, not we, and not them. Him get or him. As long as Kembe name up till today, and I've never have any conflict about. Ngwa kọwatụgodere anyị ụdịrị mmemme unu na-eme ebe a na otu unu si eme. Ọrụ a na-agba wrestling. Mgba. Gịnị ka unu na-akpọ ya? A na-ese ha ole ha na. Ihe unu na-akpọ ya? A na-agba ya mgba. Mgba? Yes. Ekere mgba. Ekere mgba. Wrestling. And I think after that, Now another about more masquerade. ụmụaka na-eme. But ndị okenye nwere. No. Ha kwụsịrị for a very long time. But o nwere nke a na-emebu mgbe gboo. Before, as of then, not now again. Now. Okay, ebe a wụ isi mmụọ, ihu mmụọ. Kedu ihe unu na-akpọ ya? Ala o mere elu. Ihu ala o mere elu. Ihu ala o mere elu. Yes. Ụfọdụ ndị Imo ebe a, aka ebe a na-enwekwara ihu ala nke ha, ihe a na-akpọ. I think they know and not me. I can go my own. Mana aka na-emere ya ihe. Of course, yes. Like kedu usoro? How the chief priest will say about that now, not me. You were a Christian? Of course. Okay, na-eme ihe omenala. No. Okay, m ga-enye my colleague onwere ajụjụ na ihe ị nwere ike iti gị biko. Ihe ajụgo m ihe m kwesịrị ịjụ gbasara omenala dịka iti mmọnwụ ma emere ọsọ na ya na-eme mgbe gboo, mana achọrọ m ịjụ ọkwa mgba bụkwa ihe gboo. Of course. So gịnị mere eji kwụsị egwu mmọnwụ? In my youth of these days, as of then, I wanna agba mmanwụ. Okay. But now, Ọdịzi. Okay, ị nwere ike ịgwa ya ha na-akpọ mmọnwụ side that time. Aha ya. Okolosu. Amụ ihe nyiwe mụ amụ bụ na ọkwa the same okoroshi ka anyị na-agbakwa n'ọmọgwụ. Ha na-agbakwa okoroshi. Ha ncha na-ewu the same costume, the same dance, the same, in fact, there is unification. Ịma ihe m respect, ịma gị wawo onye ọmọkụ, Yes. onye ọgba. Ana m akpọ ọmọkụ just a town, a single town na ọgba niile. Iwe onye ọgba, mụ onye gịnị, awụ onye isu, ya wụ onye Ikwerre. Ikwerre. Ọgụ unu awụ ndị nọ na Rivers State ebe a, unu awụkwanụ ndị ebe a na-enwe this identity conflict. From him na that is why I get through culture, because culturally we are one, but politically we are divided. Now through culture, ihe nwetere na ala ọgba, ụkwa ihe nwetere na ala ọ mara ele ebe ala Ikwerre, ebe a ka ishikwe gawa na agbata Imo State. Mana ebe nsogbu dịwo na nga ha enwere this boundary akpọ Rivers na Imo. Abịa dịka ndị Rivers ọ dị iche, because n'ime Rivers a enwere Ogoni, enwere ndị Ijo, enwere so ekwuzie Rivers because o nwere ndị nọ na Twitter na-ede Rivers people. Ya dịka Rivers people, a na-ekwu Rivers people, enwere Igbo speaking Rivers people. Kedu ihe i chere? Kedu okay, gị ka m ga-ajụ. Ọ dị gị ka anyị ga-enweli mmekọta culturally and linguistically, ọ dị gị ka na onye Ikwerre ebe a na onye ọmara elu a ga-apụtali echi hụta mmekọta yala ụmụnne ya ndị ofe Imo na Anambra, Enugu na Delta, maka na enwere ndị Igbo na Delta kwa Ebonyi, ọ dị gị ka ọ dị mfe ọwụ ihe ga-emeli? It depends. Kedu ihe feel? To me, because obi ofu
but act. Stop. Kedu ihe obi dị ofu na acting dị iche? Like now, o nwere ike bụrụ ihe ọma n'obi ma ihe onye ọzọ n'obi. So in as much as that's my junior brother. Okay. Very welcome, eh? In as Can much join the conversation. in as much as that, in the world, the capital Yes. you talk on your own. The one you know. Okay. Now, I'm in possibilities. Now, we have lived several years. Several years. And when you make culturally. And when you onye amara elu ma onye Ikwerre ka m generalize ndị Ikwerre na-emekọtali with ndị Isu na-emekọtali with itself. Ọgba na Ikwerre na ikpe ya na-akọwa na ha wụ ụmụ akalaka. Culturally, ahụ m ihe ha na-emekọtali ọnụ onye Ikwerre na onye Ọgba ji aka dị tangible ka ọ fụ onye ikpe ya. Now politically, onwe ihe ha na-emekọtali ọnụ. Now ka anyị kwugodi na Rivers State a. Na Rivers State ebe anyị nọ. Ndị Ijo, ndị kpọrọ onwe ha ndị nọ under the umbrella of Ijo. Ndị mba mmiri, they call ndị mba mmiri. Enwere ndị a na-akpọ ndị Engene, okay. Nwekwe ndị a na-akpọ ndị Abua Odua. Ị ma na mmadụ abụọ ha na-asụkọta ofu ha na-anụ onwe ha. Ịdị aware? To me, so long as I rube ebe ahụ, so I will not. Okay. Now, enwere ndị a na-akpọ ndị Andoni. Nwee ndị Ọkịrịka. Ị ma na ndị niile a na-anụ ofu asụsụ, ha na-asụ ofu asụsụ. That is why ebe m ruo ebe m ga-ama. M na-agwa gị ị ga-emekwa research nke gị. Okay. Now, mana ndị niile a na ma ndị Kalabari, ndị niile a na-ahụta onwe ha asị gịnị? Ijo. Na-emekọta ihe ha under Ijo. Mana abịa na Rivers State a, ndị Igbo ndị ahụ na-wụ ihe jikọtara ha ụkwa asụsụ, because isi ebe agawa Ọgba asụọ ihe ọbụla asụrụ no matter otu ọbụla isi sụọ ị ga-anụ, because ọ wụ ofu gịnị ofu asụsụ. Otu a na ishikwa ebe a na-aga Enugu ihe niile asụrụ ị ga-anụ, because everything ga-abịa chukwa na bịa. Mana ndị a na-asụ ofu asụsụ na-ahụta onwe ha asị Ijo, na-emekọta their political meeting as Ijo Youth Council and Ijo Forum and everything. Ha kpọrọ onwe ha na-enwe one synergy. Mana aga ekwuli otu ahụ na the Igbo speaking people giwa na gawa echie na ma wee kpọọ ha for political renaissance. Ahụtawa gị asị ka ihe, does this give you concern? Ọ na-enye gị concern? To me, ebe m gara na anụ the language, I don't feel comfortable. Okay. I don't feel comfortable because what maybe enwere m ike mụ na mmadụ kọrọwa ha nwa think another thing altogether. So to me, or keep myself. Na ajụjụ m ka m laghachi na ajụjụ m ka ọsịsa bee m sị na ndị a na-akpọrọ ndị Ijo na-anụ ofu asụsụ maka na meeting ha the only thing ha na-asụ ha niile na-ekwerịkọta asa wana ihe ọzọ wụ na pidgin. Ị na-anụ ihe ọzọ wụ gịnị na pidgin. Oles ma nwere majority of ndị Kalabari asụwa Kalabari, but ekwu ha na asawana wana. Ị na-ata now ha nwa kwetere now ndị Igbo ndị nke awụ Igbo speaking people of Rivers State enwe meeting in their way. Does it give you concern? What you mean? I think my way, but I will concern in a way that so him now, like maybe I got meeting now, make a cool like this, make a cool like you will not feel comfortable. The meeting now, I meeting now, so the best thing you keep silent. Now we are getting somewhere. This is the same reason why Ejinwe a movement akpọrọ Unify Igbos now. N'ime movement akpọrọ Unify Igbos now, anyị nwere ndị Igbo
Cultural and Social Enlightenment for Unity Foundation. And this is why we are here. Oh yeah, we are here. In with this social and cultural enlightenment amongst us. Like I said, how many is better away me anything mona again at Bakoreta. Ayana English word no kwaiku. Or the maybe few. Mana ihe na asụ asụsụ ejiri mara ndị. Now, aya kọwakwala n'ime ebe a ghọta that na anyị nwere ihe ndị anyị na-eme ihe dị ka ejiri mara unu si na na-agba okorosu here okorosu na-agba mgba anyị nwa na-agba ekere mgba na-agbakwa okorosha nwanne m onye ọgba unu na-agba gị Okoroshi na gị ọzọ mgbakwa na mgba ihe awụ ofu ndị ihe awụ gịnị ofu ndị. Now like I said, politically we are divided. Politically, the Oba man, the Ikwerre man, the Ekpeye man, the Echie man, Egbe man, Doni, Omuma, enwe any synergy politically, but culturally, I got bekotali one. Culturally, we can do something. Culturally, we can have an understanding. Wo Aikowara, the village head, the village chief, or the king. Whereas na I want win issue. Na I like it cultural festival. Nde ba ge buru okorosa, hande ba ge buru okorosa, hande it can work, but politically it cannot work. So now ihe nwere ike gwa anyị na otu nke anyị ji na-aga nke anyị jikwa bịa ebe wo Ndi Igbo Cultural and Social Enlightenment for Unity Foundation. Yala ihe gbasara Unify Igbos now ndị na-asụ bịa enweghị ihe ekwu. Ka ahụ ga-aka mma Highness to introduce that. No, it's the same thing. I think he has a contrary view. I wanted him to say you are asking for his own opinion. Yes. Not Your opinion, Kamjuro, because I will still go. assuming you are Ọrụ na obi kem Yes. akara m ese No, God, ọ ga-adị mma. Yes. Okay, nwanne biko aha gị gịnị? confidence. Igwe amara me confidence. Igwe Amara me confidence. Igwe amara mee confidence. Okay, nwanne onye ebe Yeah? O mere m. amara elu ebe a. Okay. Yeah. Pass the mic through us. Okay. Na ihe anyị na-eme. Ị na-enwetakwa? Okay. Na ihe anyị na-eme. Ị na-asụ asụsụ? Mgbe anyị ga-eji asụsụ, anyị ga-eji oyibo. Ka anyị chere ya. Okay. Na ihe anyị na-eme. Unify Igbos now. Yala n'ime Unify Igbos now ka anyị ji nweta wepụta atụmatụ iji culture, that is Ndi Igbo Cultural and Social Enlightenment for Unity Foundation. O nwere ihe nwere ike ikwu na ihe gbasara ndị aka ebe a na aka ebe ndị nke ọzọ na-asụ ofu asụsụ? Yes, because I've been understanding what you are asking him since. Achọrọ m ka ị sụọ n'asụsụ. Okay. Jiri sụọ na Ikwerre, sụọ na olu ndị nke ọma n'elu. Okay. Na ahụga m say before now or before the Civil War, maybe because I was not alive then, maybe there were this understanding of the Igbo of the other side, as in the Imo State, Anambra State, and Benue and all that, and the Igbo of this area. Because why I'm using the word Igbo is as at then, I think we have about 3 or 4 speaking languages, where all these our areas were Igbos, the Hausas and the Yorubas. So these two Igbo people now, the Igbo of this area and that of the River State, before the Civil War, I understood that they were together, maybe doing something somehow in common. But I don't know, or Mom let me just smile. It's okay. Mom me after the war. Everything. Everything, there were sharp separation.
that we are I be separate. So and sometimes when I was acting, Mema Jubre, they were like the way the Igbo treated Them. this area of the Igbos or the thing was as if they were not together or they don't have anything in common. So that's what made them to begin to trace their own history and their own origin, and at the end of the day, decided that they are not of this Igbo origin. Okay. So now, from what you are saying now, I think if this thing you are asking for have to, work well, there have to be reorientation. There have to be reorientation of the way we are and how we have been existing formally to this our side of Igbo, the rivers side of Igbo, for their understanding. Because the thing has come up to the way it has come the way it is now. If you ask me if I'm an Igbo man, I will tell you no. So bringing me to have a unified Igbo, this as you are saying, might be difficult. I might not have the orientation to be there unless there is a reorientation that maybe convincing, just like the highness you are talking now. We have what we call Ikwerre Convention Yes. that unifies the whole of this our own Ikwerre side, the Obiakpo, the Emohwa, the this Ikwerre local government, all those things. So that if they go for this meeting, all these things have to be discussed, and they have an established point about it, where they can now come home. Each of these royal highnesses can now come home and begin to now inform their wives, their children about all these things. If not, the way the thing has gone now, no Rivers person will accept that he is an Igbo man. It's difficult now. I'm only telling you the truth. Ọ dịzị ka okwu ekwuru nwa iyi isi that na ọ ga-emekwa ọzọ. Ịma anyị nwa ndị ofe ndị Igbo aka ebe nke ọzọ o riwela anyị na the young people like me, it's not that ọwụ na enwere ihe anyị chọrọ n'aka unu ma ọ nwere ụgwọ a na-akwụ, mana kweregodi na mụ na gị nwe ma ririwe anyị enwego the consciousness of Igwe bụ ike. A na-ekwu amasị anyị dat na ndị na ihe mere before the war. Kedu ihe mere ihe a? Because the youth of today are asking questions. We want to unify with these our brothers. They have told us some stories, Benin origin, but it does not make sense. Because if you were Benin as of 1,000 years ago, you are here now. We have one culture. We have similar traditions and one language. Ihe a na-asụzi wu n'ire n'ire, ihe a na-asụzi wu n'olu n'olu, asị na Igbo na-asụ n'olu n'olu. Mana anyị kwa ụkwara ya wuru ofu. So these are the things that we are now talking about. We are not talking about a separate country. Can I come in? What we are talking about is to unify with our brothers. Because the Igbo man of that side will always see the Ikwerre man as his brother. So where did that animosity come from? Can I